somebody na why na kilialo jela mo go so yo mo go chiku alo ina somebody kade ba kai si kodo woni ga mona alo ga idia bife wa ya bo na ma class na kilialo alo ina somebody wa no so ma bu chila wa ma kunzo bi te na ai bo da ko do web ni ga so mai fana no dia ifu ọgaranya respect anya kwanyela onye nwere ego na-arụ ọgaranya na asọmpali ụba si na chi ọbụla eziokwu onye ọmata otubu abịa ọzọ arụ ọgaranya na asọmpali somebody if onye wele go abom if onye jikashio ifu ọgaranya respect anya o maka na ụba si na chi onye na-amara agba n'ọba anya kwụ ebe n'isi abalị izi na ọgaranya o arụ ọgaranya na asọmpali onye mena m onye ayọna m onye chọna m onye mena m onye mena m onye ayọna m arụ ọgaranya na asọmpali haba onye mena m onye achọna m onye chọna m onye mena m onye mena m onye ayọna m arụ ọgaranya na asọmpali abọbi na arụ ọgaranya na asọmpali o ji ego na oji mba onye ajụ onye chọna m onye ayọna m abọbi money stop rubbish ọga money stop rubbish ịmalụgo oji ego ji mba anya ji okwu ife ọgaranya respect anya abọbi na arụ ma chọrọ nsogbu arụ ọgaranya ayo amala arụ onye nwere ego na sọrọ bisho ọga abọbi respect onye ji kashi n'ụba si na chi arụ onye nwere ego na sọ nonsense ọga money stop rubbish akụbu dike mana ọ bụ mụ bụ onye ọmata chukwu na mmadụ nnụnụ chukwu bi n'ọzara onye ndị mozi na-agba okwu ọ dị ibu ọbụlụ fake ọ dị ibu ọbụlụ counterfeit enwelu maka ịkọ maka
kankolunu kunu nụrụ onwe bụ obele nwa balego oyibo abanya bụ obele nwa akụbu dike balụ nnukwu ego oyibo ọgbasego wee si ka ọ bata obodie na kulu na mala onye gbalịa n'ụwa obele nwa wee buli ike wee bata obodie ọ na-enyelu ndị mmadụ aka n'alụ n'ebe niile emekata ndị amosu wee tinye ebe anya akpabakụ dike n'ọbụ onye ọgwụ ego ụfọdụ na-agbalị ọsọ n'ọbụ onye ọkọtụ ịmala ife obele nwa melu n'enu ụwa ọdala ụzọ obodo ewelụba welụchasịa onye na-elile eli ka ọ zọlụ n'ụkwụ Abobi respect onye ji ego nwuli ịgbalụ onye ji kashi maka ịnwụlielu onye ifeọma emeli abalị si na onye nwere ego n'ụba si na chi arụ ọgaranya na asọmkpali ndị ji ego na-eme ọgọ na-eme amala arụfa na-asọ nọnsensi arụfa na-asọ mkpali egwu ndị ji ego jide kọntaktị onye ọma tochukwu onye amagozi haba mụ bụ onye ọma tochukwu ịmago na-arụ ọgaranya na asọmkpali onye na-amara ma na ọbanye kwebe n'isi ọ jụla ajụ mesi kweta ebulu m ego mụ jebe Aguleri onwere odogwu nchekwube jebe ọ bụ onye ka nchekwube batanụ Chief Diamond Okechi agụ na Aguleri odogwu arụ ya chọrọ nsogbu ịma na arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali agụ na Aguleri na arụghị na asọmkpali Diamond Okechi onyelimma Nigerian Nollywood actor Chief Diamond Okechi agụ na Aguleri arụmụ na asọmkpali by sequence by Bobby Square arụ ọgaranya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmkpali onye ọma tochukwu ekene yinu ọ dị ibu ọ bụrụ feki ife onye nwere ego Abobi ife onye nwere ego ife ọgaranya respect anya maka oji ego ji okwu ka ndebe nụnụ ụmụnya mụrụ nwa ka nwa Ugochukwu Anthony odogwu aka na-emere ọra Ugobeze nke izizi n'ụmụnya odogwu money stop nonsense Ugobeze iso na business classic men worldwide odogwu ji ego jide kọntaktị ọfịa Ugochukwu Anthony Ugobeze nke izizi n'ụmụnya Sakatan
n'Italy. CEO Don Venice Wine, CEO Europa Agol Lagos, Don Venice Champagne, Don Venice Red Wine, Italian best. Kababa onye mmemme, kabozie ya onye mmemme, ije mmemme kedu mmanya ga-ewetala anyị? Isi bụ mmanya ọma, kedu mmanya ga-ewetala anyị? Onye ọma na ọ bụ iwetala egwu anyị na-agbanụ. Onye ọma Tochukwu Ekene yinu ọya bali ka jebenu na Nsụka amụlụ onye na-ego nwanye ya aka amụlụ onye na-ego na Nsụka amụlụ onye na-ego na Thailand arụ ya chọrọ nsogbu arụ ọgaranya na asọmkpali Chief Edwin Asona amụlụ onye na-ego 1 na Nsụka amụlụ onye na-ego na Thailand gị na ezigbo odozi agụ ego abụọ mmachi osodiemakụ nwanyị mma arụ na chọrọ nsogbu maka na arụ ọgaranya na asọmkpali onye ọma Tochukwu Ekene na nnọkwa mụlụ ogbotogbo nwa ọ bụ onye ka nnekwunu Prince Emeka Jamma ọkụlọka na nnọkwa ọkụlọka nwenye nnọkwa odogwu Prince and Princess Diaper mmanya lavishi na gị nwe chakabanụ mmanya ọma mana ruo ya chọrọ nsogbu ọ gị nwezi mmanya ọma dị mma mmanya white fire egwu eji white fire mmanya ọma ebe a nọ white fire mmanya dị mma ọkụ na-agba ọzara onye ọma Tochukwu Ekene ka ijebenu n'Achi Achi dị n'Enugwu Ezike ka njeke n'Alaji na-eri ego dị ọcha Alaji Bar arụ Alaji na asọmkpali arụ ọgaranya na asọmkpali Alaji Jewelry isi odogwu arụ ọgaranya na asọmkpali onye gọfụlụ Alaji na-eri ego dị ọcha arụ Alaji achọrọ nsogbu onye gọfụlụ arụ ọgaranya na asọmkpali Ifeanyi Ọnọja Alaji Bar Alaji na-eri ego dị ọcha Alaji Jewelry ezi nwasị Aji Enugwu Ezike wepụtazi onye ọma Tochukwu Ekene igwe ndị Igbo na Indian Ebube Dike na Dubai odogwu onye ọ dị n'aka na gireli Chibuzo Gugua arụ ọgaranya na asọmkpali igwe ndị Igbo na-arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali Omekokulu na Qatar arụ ọgaranya na asọmkpali di oyiri di ya maka nwanyị ọma arụ ọgaranya na asọmkpali Chief Chibuzo Ogugua igwe ndị Igbo na India Ebube Dike na Dubai Omekokulu na Qatar Papa Chimamanda na Kansiyo Chukwu Ogugua di oyiri die Ogugua nwanyị ọma the owner of Beat and Gate Company Limited onye ọma Tochukwu Ekene inu igwe na ihe adịlị anyị na-arụ na asọmkpali aba Nsụka mụrụ nwa ka nwa ọzala Igbo etiti ka nnabata obele nwa balakụ na nwa amalụsụ akụ
Akwa na-eto liquid metal na Nsụka obonye ka na-ekwunu Ekweme Vitus Amobi liquid metal na Nsụka Amalụzụ akụ arụ ọgaranya na Sọmpali Prince Ekweme Vitus Amobi liquid metal worldwide Amalụzụ akwa na-eto the fear that fears the fear ezi nwa si Igbo etiti na Nsụka local government Enugu steeti Butaziano onye ọma Tochukwu ekene yinu arụ ya chọrọ nsogbunu maka na arụ ọgaranya na Sọmpalinu aya kajenu n'Enugu onwelodogwu nchekwube jebe ọzọ bụ odogwu o mechala ili ofu ụbọchị ofu onye ji 20 million chi ọzọ n'Enugu anyị kenezianụ Chief Onyeka Michael Ifeakando Nze Akudofu Mkpata ọzọ mbụ o mechara ili ofu ụbọchị odogwu ji 20 million chi ọzọ n'Enugu eze ndị Igbo na Dosimu Lagos Island from up of Lagos ofu onye bi na 2-story building na Amuodofi Lagos odogwu enye license eji elego oyibo Star City BDC Limited Chief Executive Officer Mark Akudofu Nigeria Limited and Ozombo Omili Company Limited the Tailoring Material Agent Business Classmen Worldwide o mesili iri ofu ụbọchị onye ọma Tochukwu na-ekeneghị arụ ọgaranya ka ejebeze na Oketiti nwanne m Oketiti mụrụ nwa ka nwa Business Classic Men odogwu Valentine Matusi m mmili Amuodofi ije gojide kọntaktị o mmili Amuodofi mmili CEO Sinkasta mmili odogwu Valentine Matusi m mmili 1 na Amuodofi Managing Director Sinkasta ezi nwa si Oketiti wepụtazianụ import of outboard machine engine mmili arụ ọgaranya na Sọmpalinu ndị ji ego jide kọntaktị arụ ọgaranya na Sọmpali money stop nonsense mmili arụ ọgaranya na Sọmpali mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na m arụ ọgaranya na Sọmpali nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na ọ dị bụ ọbụlụ fake ọ dị bụ ọbụlụ counterfeit
na-achọga ọ bụ onye ka m na-achọganụ Prince Frank Izuchukwu Jacob akụ na-ebi okwu ụwa n'odogwu ịma na-arụ ọgaranya na asọmkpali akụ na-ebi okwu na-arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali money stop nonsense akụ na-ebi okwu arụ ọgaranya na asọmkpali anyị ekenezianụ Prince Frank Izuchukwu Jacob Don Frankie akụ na-ebi okwu 1 money stop nonsense arụghị na asọmkpalinụ ezi nwa si ọgwụ Enugu steeti wepụtazianụ Nigerian Community President na Bangladesh, India Oyibo All Star FC Chairman na Bangladesh Chairman Enugu State Progressive Union Bangladesh Oyibo CEO Afro Asia Restaurant Limited Dhaka Bangladesh akụ na-ebi okwu money stop nonsense yo arụmụ na asọmkpali ife meche n'ụwa na ọ ga-arọzi arụmụ na asọmkpali ọ bụrụ onye si nwanne n'ụwa na-anwụ arụmụ na asọmkpali onye nye na-achị ya ga n'ife ademia arụmụ na asọmkpali arụghị na asọmkpali nọ na asọ nonsense arụmụ na asọmkpali onye ọmata Chukwu na-ekwu okwu Ojeke bụ ọgwụ n'aka ọkwa n'ọbatago Prince Valentine okwu dịlu ume eze baka ego nke izizi n'obodo ukwu arụ ọgaranya na asọmkpali arụ eze baka ego na asọmkpali arụ ọgaranya na CEO asọmkpali na Continental Hotel and Suites Agọ ife niile zuru ezu n'ime security dị tight anyị ekenezianụ Prince Valentine okwu dịli ume eze faka ego nke izizi n'obodo ukwu Oyibo ji ego egbu ọgụ nke izizi n'aka ọkwa CEO na Continental Hotel and Suites na Greenfield Estate Agọ Palace Way gịnị odozi akụyi Princess Amaka Valentine ume nwunye zefaka ego wanụ n'obodo ukwu ngwanụ ka ije gbala anyị Nalaba Continental Hotel and Suites Nalaba Continental Hotel and Suites Nalaba Continental Hotel and Suites na Greenfield Estate Agọ Palace Way anazaza azọ anebu adụ ọgaranya chọrọ nsogbu adụ ọgaranya na asọmkpali ego mejebe Oraifite ọnwụlụ odogwu nchekwube wejebe ọ bụ onye ka nchekwube jebe ijere Oraifite nnukwu mmọnwụ Chief Emeka Okeke ijere Oraifite odogwu ikuku na-ekwebe sọlịa ego na-ejije na Kongo ịma na arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali arụ ijele na asọmkpali arụ ọgaranya na asọmkpali Chief Emeka Okeke arụ ọgaranya na asọmkpali ijele na Oraifite
arụ ọgaranya na Asọmpali ego na-eje ije na Congo arụ ọgaranya na Asọmpali ọyị bụ ikuku na-ekwu ebe solianụ Mayor na Infinity Friends Club Congo Grand Patron Orifte Improvement Union Congo DRC nke na-edozi akwụghị bụ Dr. Mrs. Chinyere Okeke eze nwanyị ogoli nwalobi die arụ na chọrọ nsogbu na arụ ọgaranya na Asọmpali arụ ọgaranya na Asọmpali onye ọma Tochukwu ekene arụ ọgaranya na Asọmpali Amagunze mụlụ obodobo nwa Amagunze mụlụ nwa ka nwa inogo makata ma wawa arụọtama na Asọmpali ịmago na arụ ọgaranya na Asọmpali arụ ọgaranya na Asọmpali atama nwoke nwa atama wawa arụ ọgaranya na Asọmpali ezi nwanne ọfịa fụlagụ arụ onye bụchi ọgaranya na nwoke nwa Asọmpali ọfịa China isi elu Amagunze bụ isi Asọmpali ọya balụnọ uluka na Chukwu na Amagunze arụghị na Asọmpali ọyịla ngasio uluka na Chukwu na Amagunze arụ ọgaranya na ọyịla gas onye ọma Tochukwu na-ekwu okwu arụ ọgaranya na Asọmpali ka njenu nọ n'Ịchado onwelodogwu nchekwube wejebe ịmalụgo ji a na-eme ọgọ Chief Ifeatụ egwu atụ nwamụna mma nọ n'Ịchado na-arụghị na Asọmpali Ifeatụ na-arụghị na Asọmpali arụ ọgaranya na Asọmpali nwamụna mma nwenye Ọnịcha oji a na-eme ọgọ arụ ọgaranya na Asọmpali onye ọma Tochukwu na-ekwu okwu arụ ọgaranya arụ ọgaranya na Asọmpali Thank God agbata owu si sefa usi mana Lagos erika mana arụghị na Asọmpali arụ owu si na Asọmpali arụ ọgaranya Thank God agbata owu si sefa alụsi arụ ego ọgaranya na Asọmpali arụ ya chọrọ nsogbu arụ ọgaranya na Asọmpali nena ka n'elu ụgbọ dị mma ọ bụ onye ka na-ekene Ifeanyi aka bụ akụ Ifi Motos Odogwu Ifi Global Ventures agọ Ifeanyi aka bụ akụ Ifi Motos Global Ventures agọ Lagos ezi nwa si ihe ala wepụtazi anụ arụ ya chọrọ nsogbu na arụghị na Asọmpali ndị ọma na-ele moto na Agọ Palace Road Ọkọta Inaoma bus stop unu na-ele moto unu na-azụlụ moto unu na-aswap moto maka onye ọbụla chọrọ moto dị mma ya chọrọ Ifi Motos Europa na-ekene arụ ọgaranya na Asọmpali Ifi Motos bụ ebe a nọ arụ ọgaranya na Asọmpali egwu eji ebe a nọ Ifi Motos arụ ọgaranya na Asọmpali ka nkekene n'ụlọ onye ụsa oke aniwede global na-arụghị na Asọmpali arụ ọgaranya na Asọmpali anụnyụla onye ụsa na-arụghị na Asọmpali arụ ọgaranya na Asọmpali onye kegbu ugwu n'elu ugwu arụ ọgaranya na Asọmpali oke aniwede global anụnyụla onye ụsa ezi nwanne m onye kegbu ugwu anya
amala Ashanti Peters abatago Ashanti Gold egwu eji obonye ka na-ekwu Sir William Sonyebuchi ebe na-agba n'anyanwụ n'Oliedo Odogwude Germany wee jee bute ike Enugu Ezike ka iseje Sir William Sonyebuchi CEO Ashanti Peters CEO Ashanti Gold ebe na-agba n'anyanwụ 1 n'Oliedo Enugu Ezike Odogwu jelu Germany je bute ike arụ ya chọrọ nsogbu maka na arụ ọgaranya na-asọ mkpali arụ ọgaranya na-asọ mkpali Odogwu je Germany wee je bute ike ịma na arụ ya chọrọ nsogbu arụ ọgaranya na-asọ mkpali ka njezienu n'Ogidi onwere onye nchekwube wee jebenu ọ bụ onye ka nchekwube bata Ogidi Chibogwu Eziamaka Odogwu ofefula ego n'Ogidi n'ide mmiri ofefula ego na-arụghị na Asọmpali Chief Chibogwu Eziamaka ofefula ego Ogidi n'ide mmiri CEO Zen Henry Exchange and CEO Zen Henry Table Water Nigeria Limited arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na Asọmpali ofefula ego Ogidi n'ide mmiri ofe na arụ ya chọrọ nsogbu Chief Chigbologwu Eziamaka onye ọmata Ojukwu ekene inu kadenu n'Amerika onwere Odogwu nchekwube wetebe aka n'elu ụgbọ na-adị mma ọ bụ onye ka na-ekwu Chigozie Osuchukwu Ebubechukwu ụzọ n'ama Igbo ahụ nwere Otenna Odogwu Ebubechukwu ụzọ n'ama Igbo arụ ya chọrọ nsogbu Chief Chigozie Osuchukwu Ebubechukwu ụzọ n'ama Igbo ahụ nwere Otenna n'ama Igbo aka n'elu ụgbọala dị mma onye ọma na ịnọ na United States of America onye ọma Tochukwu ekene ya arụ ya chọrọ nsogbu ịma na arụ ọgaranya na Asọmpali Ebubechukwu ụzọ n'ama Igbo ahụ nwere Otenna arụ ya chọrọ nsogbu ọnwa na-eti eti abatago Chief Kenneth Obiorani Odogwu ọnwa na China arụ ọnwa na Asọmpali ọnwa na China ka ekene na ọnwa na Nkanu ezi nwanne m na ị ga-adị ka echi arụ ya chọrọ nsogbu anyị ekenezianụ Chief Kenneth Obiorani ọnwa na China
ọnwa na Nkanu Enugu steeti Chairman Chief Executive Officer One Time Travel and Logistics Limited ọnwa na China Europe na-ekene onye mmadụ Chukwu na-ekwu okwu arụmụ na-asọ mkpali ọyọ amala arụmụ na-asọ mkpali Light of Ebonyi abatago arụmụ na-asọ mkpali onye ọma jebe oyi na Lagos arụmụ na-asọ mkpali onye na-efe kpọlakpọ arụmụ na-asọ mkpali Light of Ebonyi is coming up. Ịnọkwa arụmụ na-asọ mkpali kedu maka Chukwu nọ nso mmiri mmalụ ego na Anamụ arụmụ na-asọ mkpali arụ ya chọrọ nsogbu na arụ ya na-asọ mkpali arụmụ na-asọ mkpali mmiri mmalụ ego